Igbo Kasian, Igbo Rien, ụmụ anyị zụọ anyị n'agha Jizọs. Na-etufula oge ọbụla, afa m bụ Maazị Osita Ndubisi Aniekwe, ezigbo nwa afọ Igbo, si from Cross River State. Ile anya n'aha m, onweghị oyibo nọ na ya, gosi gị na mbụ onye Igbo. Nna m bụ onye Igbo, nne m bụ onye Igbo. Maka na kenyelu Cross River, a ga-eme ka anyị si na m abụghị onye Igbo. Anyị na-eme omenala Igbo, na-eme ejije Igbo, na-alụ eme mmemme Igbo. Otu Igbo si akwa ozu ka anyị si akwa ozu. Otu Igbo si eme anụnụ di na nwunye ka anyị si eme anụnụ di na nwunye. N'ihe budebe ihe bụ nsogbu anyị nwere n'obodo bụ ihe na-eme na Kogi, na-emekwa ebe ndị ọzọ, otu a ka esi emekwa anyị. Abịa na marginalization, amara obodo anyị, ndị obodo anyị nọ n'ime ha kpụ anyị n'ana ọfụma ọfụma. O nwere onye ebe anyị ha ga-ekwe ka ogbonitis na politiks. Ihe niile a na-eme bụ asị gị ka onye ebe bụ onye Igbo ka ihe na-achọ ebe a. I nwee eze ọnụ okwu maka ịmaghị ị ga-asụ, ị ga-asụ mmerịkọta ha na-asụ, ha eneda gị anya. Ihe gbanyere anyị asị obodo, gọọmenti ga-emenwulu anyị, enweghị nke a na-eme. Anyị enweghị skuulu, obodo enwere sekọndịrị skuulu gọọmenti budatara anyị, ọ kọmuniti fọmụ sekọndịrị skuulu ka ọ bụrụ na ụmụaka anyị na-eje akwụkwọ. Obodo enwere hospital na-arụ ọrụ, onwe onye nwe emergency eburu ida from Abakaliki ọ chọba ebe a ga-ebuje for treatment. Ọ ya na-eme ụmụ nwaanyị anyị sọm na anwụ n'afọ ime, because tupu ịgbagharịa ka iburuo ha ebe a, ụzọ adịrọ mma. Ọ bụrụ na ihe onyonyo ga-ekwe na-afụ ụzọ ndị be anyị si adapụta. Anyị bụ farmers na-ata afụ udu mmiri tụkwana na ana kpam, ndị be anyị moto ada agazibe anyị, meshin anyị aganwu ọzọ. Ị na-agakwa ịgbapụ akpụkpụ, maka ọ bụrụ na ị gbapụrụ ịma na ngụnana ga-enwe ada. Ekene m Chineke onye mee ka mụ na Chief Anyanwụ Igwero wee mata. Dịka ọ na-eje njem ya na-achọghị ụmụnne ya furu efu, o wee nweta kwa anyị nwa bụ ndị Cross River asụ ka anyị na-asụ bịa, o wee sị mba na ndị a bụ ụmụnne ya. O wee jegide jeruo be anyị wee fụkwa ife anyị na-agabiga, o wee sị mba na ọ ga-eme ka ụwa mara, ka ndị Igbo ibe anyị mata na nwe ndị dị otu a nọkwa ebe a. And anyị na-ekene ya ekene, ndị obodo m na-ekenesi ike. Ezigbo nwa afọ Igbo eji eme ọnụ. Ọ site n'aka ya enwego many things ebudatara anyị n'obodo anyị. Skuulu adị n'obodo anyị, site n'aka ya ndị Igbo abịago lụọla anyị ụlọ mposi na that school. Site n'aka ya ndị Igbo agbapụgola anyị mmiri n'obodo anyị. Ọ bụghị ihe anyị kwesịrị ide enweta from gọọmenti, but ndị Igbo si mba ka ha meere anyị ya, ebe ọ bụ na gọọmenti ekwela eme ka ha meere anyị ya. So anyị na-ekenesi ndị Igbo ike, kwudosie ike n'Igbo, ma ruo echi anyị bụ ndị Igbo. No matter ihe ọbụla a na-ekwu, Igbo ka anyị bụ. Anyị agọrọ ya agọ. Mpam nwa ya Biafra, o si from my village gaa Ọkigwe n'osi ọgụ wee nata. So my community enwere massacre na my community. Duto na anyị bụ ndị Igbo, the nearby community wee send ndị Nigerian soldier ka ha bịa gbusisia ndị be anyị because na anyị bụ ndị Igbo. But as God may have it, some now not in town that very period thing, but have the generation now. Because their plan book are wipe why
ka adị sure na onwezi anything na-asụ Igbo not within them. But God have it. Ana m ekene onye ọbụla na-ekenekwazi ndị na-eme ka njem a na-aga n'ihu. Ka Chineke ji ike niile gbaa unu ume, nyekwu amamife n'elu amamife, ka adị sure na nrọ anyị na-arọ ga-apụta ife n'ebe ntụala anyị si wee chie n'aha Chukwu okike abịa ama. Thank you very much.